ya bụ na obodo nwere nze na ọzọ ndị ọzọ ji arụ ọrụ kemgbe nene wa ọzọ wụ ịzọ ndụ ọzọ igbo ndụ anwụ eji ahụ the administrative force of the obodo anwụ eji ahazi obodo anwụ eji ahụsi ihe niile gara akpa o kwesịrị iji aga. Ịbịa nwanne m nwoke ka e wee eziokwu na ala Igbo hajiri onwe m ahazi ma lawụla ma wala mgbe gburugburu Igbo nwere ihe ndị mmadụ mana eji echekwa obodo maka okwu nwa bekee eji ekwuche famili ndị Igbo ji akpọke nwu ezi na ụlọ iji gwa gị ejiri nwụọ mkpa kpụ ụlọ jiri ri nwụọ mkpa maka ọ wee isi ezinụlọ ga-enwe anguru ya oke ndị ụfọdụ eji akpọ ogwe ga-eshi nguru ga-enwe anshi ka eji akpọ village ga-eshi anshi enwere ya ga-enwe obodo maka ekwu okwu nguru ha ekwugo okwu ya ụmụnna enwere ya ụmụnna ahụ ka ị ga-eshi nwe ogwe onwe nshi kama Igbo haziri ihe nwe ahazi o jiri ri enweghị onye a ga-emegide enwekwara onye ga-emegide ibe ya wabedo enwere ụzọ mpaghara ise ya wu ndị eji ele obodo enwere mpaghara ise eji ele obodo ọnụ ha aka otu nde kembụ nwoke eji akpọ ụfọdụ ji akpọ nwo ndị ichie ụfọdụ akpọkwanụ nwo ndị ọha maka nene ndị ụfọdụ akpọ nwo ndị diọkpa ha ewu ndị okenye nọ n'obodo eji ahụ amụ shi a na nguru niile ụmụnna niile ka eji ahụ amụ ndị okenye n'obodo enwere ebe nwe ji agbakọ enweghị atụmatụ ahazi ihe a ga-eji mee obodo arị mma ọzọ ri ibe ya wụ ndị eji ihu mmụọ obodo ndị eze mmụọ ndị osu mmụọ ndị duru enwere ya ndị duru abịakwa n'ime ihe ndị mmụọ ahụ anụ ọkwa na ọkwa enwere eze mmụọ nwee eze ji nwee osu ji nwee osu mmụọ nwee osu agụ nwekwa Duruji nwekwa duru mmụọ nwee Duruoshimiri ime ebe ahụ kwa enwere isi njọkụ ọnụkwa ndị ji ọfọ ala ndị ji ihu ala enwekwara ka eji akpọ ndị ụfọdụ ji akpọ kemgbe isi njọkụ ndị ụfọdụ ji akpọ kemgbe enwe ndị eji enwe igwe ka ala nga ka ndị ha enwe bekee ihe mara jiri zama igwe zama eze maka Igbo nwere ha akpụ igwe ahụ kwana igwe ka ala ha erucha ndị n'ihu mmụọ ọ ndị eji eso arachi obodo ele obodo gagafee nwu ahụ ndị nze niile ka ndị nze eji arụ ndị nze nụ kpa eji achị judiciary maka abịa ihe gbasara ikpe ala abịa ihe gbasara ikpe nwanne na nwanne abịa ihe gbasara ihe ọlawu ikpe ha ọlawu ịhazi ihe ọwụ ndị nze ịhụra anwụ eji ahụ maka ya ọkwa nwa eji edu wee iwu mmiri akpa ga-esi mee iwu ya baa n'onye kpọrọ akpa ga-esi meji obodo ọwụ ndị nze abịakwa n'obodo ọgwa obodo niile eji enwe nze enwere ndị obodo eji enwe ọzọ dị iche iche maka achụka mpọ ndị ọzọ ụkwa ndị ọzọ kama enwere obodo enwere ha ọzọ bọta ọzọ nwo niile nọ n'ọkwa na ọkwa enwere ọzọ ndị ka ewu ndị ọzọ okenye nwere ndị wa ọzọ ndị ka bịara ndị ka ịbara baa onye ọla nwekwara ndị ahụ ndị ka okenye ahụ ndị ka ọzọ okenye ahụ ji arụ ọrụ ndị nze eji arụ ya ruo obodo enweghị nze ya bụrụ obodo nwere nze na ọzọ
ndị ọzọ ji arụ ọrụ kemgbe nene wụ ọzọ wụ ịzọ ndụ ọzọ Igbo ndụ anwụ eji ahụ the administrative force of the obodo anwụ eji ahazi obodo anwụ eji ahụsi ihe niile gara kpa o kwesịrị iji aga kpọkwaracha ahụ administrators or executive ndị ọzọ ndị nze kwana ele ka ndị nze ji arụ nze ejikwa arụ ọrụ ọrụ ahụ kama ebe ndị eze na nwoke mgbe eji focus ihe gbasara law na ime iwu na ichema iwu ihe gbasara ikpe judiciary ndị ọzọ jikwa ekpe ebe nze anụghị ọkwa ndị ọzọ eji ekpe ikpe kama e nwere ha eji eme maka Igbo shi nwa mmadụ emegbula nwa mmụọ nwa mma emegbula nwa mmadụ eji aka ndị ehi ire malawala kachama ndị ọzọ ndị ahụ eji ekpe ikpe kachama ndị nze ndị ahụ eji ekpe ikpe maka mmeji eshi nze ga-ewuru onye nọ na mba n'ọkpa nwa bekee ji achị more than 5 years na mba a ga-eshi gị nze a ga-eshi gị ọzọ tupu eshie gị nze na ọzọ ị ga-anụ obodo gị n'afụ ha afụ ị ga-anụ obodo gị nụọ ya ọdụ nwere ike ịnọ na ebe 30 years or 20 something years tupu a na-eshi gị nze kachama nze ka eji aka ha ire ọ tupu a na-eshi gị ọzọ bọtụ a ga-abịa n'ugbula ka onye nụ nwafọ Igbo kpaghara ego nọ na mba enye ya nze nwafọ Igbo kpaghara ego nọ na mba enye ya ọzọ hụrụ ya maka ndị ụka bịalaba titọọ ọzọ anyị titọọ nze na ọzọ enwemahụ ogwu tupu a na-enye gị nze na ọzọ a ga-ebu ụzọ nyochaa agba gị enyocha ị ga-awụ onye a ga-achị a ga-azọla onye ahụ onye enwe agwa ọjọọ enweghị enyo ime ndụ gị maka enwerela ha enyo gị ime ndụ gị a ga-enye gị nze a ga-enye gị ọzọ ọ kwashi kpaghara ego kemgbe ebidoro chime ndị kpaghara ego ịhụ na onwe m ogwu ị na-ahụ ga nwa akụ ọ 20 something years tupu a na-eshi gị nze kachama nze ka eji aka ha ire ọ tupu a na-eshi gị ọzọ bọtụ a ga-abịa n'ugbula ka onye nụ nwafọ Igbo kpaghara ego nọ na mba enye ya nze nwafọ Igbo kpaghara ego nọ na mba enye ya ọzọ hụrụ ya maka ndị ụka bịalaba titọọ ọzọ anyị titọọ nze na ọzọ enwemahụ ogwu tupu a na-enye gị nze na ọzọ a ga-ebu ụzọ nyochaa agba gị enyocha ị ga-awụ onye a ga-achị a ga-azọla onye ahụ onye enwe agwa ọjọọ enweghị enyo ime ndụ gị maka enwerela ha enyo gị ime ndụ gị a ga-enye gị nze a ga-enye gị ọzọ ọ kwashi kpaghara ego kemgbe ebidoro chime ndị kpaghara ego ịhụ na onwe m ogwu ị na-ahụ ga nwa akụrịrị ya sha awa ọzọ ikwuchi ga asha mpa ya ahụwa ọzọ ahụ na ezinụlọ mmụọ n'agbanyeghị agbagharị mma nna gị wurupekwa ọzọ ndị ọzọ a ga-agbakọchi ego ọzọ maka ọzọ na nze wuhe eji ele obodo ọhịa mere na-emecha enwere ha eji agba ịnwe ụkwụ enwekwuru obodo ndị ejila echi na nze enwekwuru obodo ndị ejila echi n'ọzọ enwere ha ọzọ nwa ejikwa echi ịbịata were obodo eji echi naanị ọha maka enwere obodo ndị eji echi ichie nụkwa ọha obodo ahụ ndị eji echi naanị ọha ị ga ha eji enwe okoro ọha rụkwa ọrụ ndị nze na ọrụ ndị ọzọ eji enwe obilobi maka ihe ndị Igbo eji achị onwe nwe mmalawala tupu nwa bekee abịa wee ala nwoke akpọ waran chief shi a na waran chief a na nwere eze shi eze a na nwega ndị ụfọdụ zaga igbe ndị ụfọdụ zaga eze ya wụ nga ha echiela na ugbu ndị Igbo ụmụ ha naanị eze karịa ha na-arịga ha na-eji enwe PG eji enwe chairman anyị achọkwa imere onwe anyị ịhụnanụchi nzọ anyịrị ọnọchị maka chinabụ anyị abaghị ime ihe nwa bekee wara anyị na-abịa ime ihe nwa bekee nwere anyị shi emegbuola ha anyị shi ihe nwa mega ọgaga ahụ n'anyị elekwa ọ ga-ejigara gị onye azụga ndụ ọnwa atọ ya ụtọ chinabụ anyị ahapụ ihe maka ya ahụ mkpachi ndị Igbo laghachiri bak ndị Igbo kwesịrị ịlaghachi azụ ji ememe ha ahụ nwa mega agbanwejuru nwa bekee anya ọhụ ị ga-azụ anyị ndụ
anyị ewerela ndị eze na ndị ọzọ na ndị eze mmụọ na ndị duru na ndị osu mmụọ nnukwu je nwa akụkụ ele ndị na-achịga obodo ndị chịga obodo na-awụ chairman village PG president general assembly anyị na-emegacha niile usoro nwa bekee ndị ewetuo ndị ebiri ihe ọ na-awụzi youth chairman na eze na gbamkpa obodo ji arị mma gbamkpa igbo ji awụ igbo a na-asị gị egbulacha asụsụ igbo la ọ naanị asụsụ ya uhie ewu igbo igbo wu omume anyị afọla omume ahụ anyị na omume ọzọ ụmụada ngoma ha ọnụ ọ na-awụ chairman na PG na eze kansụl anwụ na ahịa ime obodo anyị ekwukwacha anyị laghachiga azụ elebe nụ laghachiga nnejiga ihe ọ nnejiga azụ ịhụrụ ya igbo mego onwe nwụ anyị achị mgbere hapụ kwa osisi ihe chụga ya egide anyị anyị hapụrụ kwa osisi ha ahụchụga anyị ọzọ emere o jigide anyị kwesịrị ịlaghachi azụ mmemme ha anyị kwesịrị ime hazi ime ahụ ekpe eji ahazi ihe na mbụ ya ma anyị chọrọ inwe rizọtụ ndị mbụ nwere ya ma chọrọ inwe the kind of progress igbo nwere na mbụ amamihe anyị chọchọ ọyọghachi anyị kwesịrị ịlaghachi azụ jee mme ha anyị kwesịrị ime ọ ya ka ewe ijiokwu nwanne m nwoke.